Ekele m, abụ m Chukwumegbonna. Ndị nna nna anyị ha jụrụ ya ka ajụjụ abụrụ elu ka ochi ntị anụghị na ụgụrụ na awụ, ọ bụ oyi anaghị atụ ya. Ọ bụrụ ma Alhaji Atiku Abubakar ka ọ mee oku ọtụtụ otu na ndị mmadụ dị iche iche na-akpọ ya ka ọ ghara ịzọ ọkwa onye isi ala Naịjirịa maka afọ 2027. Ọ bụ na mmụọ ya agwaghị ya na chi ya erighị ya, ma e buru n'obi na ọzọla ya bụ ọkwa ugboro 6 ghara ịchịta aja. Alhaji Atiku Abubakar kwesịrị ịsọpụrụ nkwekọrịta ndị ndu akụkụ Naịjirịa niile nwere maka ịdị n'otu na udo ala anyị, maka nwa mmadụ emegbula nwa mmụọ ma nwa mmụọ emegbula nwa mmadụ, maka na eme nwa ka e mere ibi ya obi adị ya mma. Ka ọchịchị Naịjirịa bụrụba ndị mpaghara ugwu Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara ndịda Southern Nigeria achị afọ 8, ndị mpaghara ugwu Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara ndịda Southern Nigeria achị afọ 8. Ka President Muhammadu Buhari, onye Fulani, onye ụka Muslim, chịsịrị ala anyị afọ 8, ka President Bola Tinubu, onye Yoruba, onye ụka Muslim, chịrị ala anyị afọ 3, ikekwa ụfọdụ ya afọ 5, ma okwe nhọpụta nke a ga-eme n'ọnwa mbụ afọ na-abịa gbagharị ya. O kwesịghị ka onye ụka Muslim ga-abụrụkwa onye Fulani bụrụ onye a ga-eweghere ọkwa Naịjirịa, ka e wegodoro ọ bụrụ na Bola Tinubu chịrị afọ 4 maọbụ chi afọ 8. Ọkwa ịma na o nwere ka ndị Amerịka si elezi Naịjirịa anya, nke bụ na gọọmenti Amerịka bụ ọkaike n'ụwa denyekwara aha Naịjirịa n'ebe ọ na-edenye mba ndị ọ na-enyo enyo. Ido Naịjirịa enyo maka nkwenye ndị Amerịka na ndị Alikihe ụka Muslim na-egbu ndị nke Kraịst na Naịjirịa aghara aghara. N'agbanyeghị nde $9 a sịrị na gọọmenti etiti kwuru otu nwere ọnọdụ na Washington na Amerịka ka o jiri saba ụfọdụ ndị ụlọ ọgbakọ etiti House of Representatives America isi, ma sakwuo ndị ndụmọdụ gọọmenti aka ha ga-erunwe isi n'ụdị ga-eme ka ha mere ka ndị ọchịchị na Amerịka nwee nkwekọrịta na ọ bụghị sọsọ ndị nke Kraịst ka a na-egbu na Naịjirịa, na ndị Alikihe ụka Muslim ahụ na-egbukwu ma ndị ụka Muslim na onwe ha. Mana ka ndị Amerịka, President Donald Trump zitere Naịjirịa onye ụlọ ọgbakọ etiti bụ Riley Moore bụrụ onye ndu ha. Ha gaa n'akụkụ ala anyị dị iche iche, tọọ ntị n'ala, sie imi n'ala, ma gaa n'ogige ndị gbara ọsọ izere ndụ n'ihi ndị Alikihe ụka Muslim. Ka ha chigara Amerịka, ndị ahụ kwuru na ihe ha kwuru na Naịjirịa riri ha ọnụ, na-egbu ndị nke Kraịst aghara aghara n'ezie. Nke a mere ka Amerịka ka kwudosie ike na nkwenye
na-egbu ndị nke Kraịst aghara aghara. Icheta na Donald Trump dere na mgbukwo na Amerịka agaghị agba nkịtị ka a na-asụ ndị nke Kraịst akwụ na Naịjirịa, na o sie ike ya ezute ndị agha Amerịka ga-abịa jide ndị Alekike ụka Muslim gụnyere ma ndị Boko Haram, ma ndị ISWAP, ma ndị Lakurawa, ma ndị Ansharu, ṅụọ ha ịkpakwụ, kpochapụ ha, n'iji gosi na ọkpụghị mmiri n'ọnụ were ekwu. Ka arọ a na-ebido, Amerịka sitere n'ụgbọ mmiri agha ha n'oké osimiri Anyịm wee gbapụ ogbunigwe misail gburikọrọ ndị Lakaruwa na Sokoto, ebe ọ bụ na United States nke Amerịka bụkwu eze ego ụwa n'ụdị ọkaka na akụ na ụba. Onwe ka Amerịka si wuchie Naịjirịa n'ihe gbasatara ịkwụsị inye ya nkwado akụ na ụba, nkwado ego n'ụdị dị iche iche ọ na-enye ya, anyị ga-atakwute ya aja. Ị hụla ihe o ji wee dị mkpa ka Naịjirịa zere United States nke Amerịka tụmadụ ebu n'obi na uzere nyere atịghị aka na onyinyo ndị Amerịka na-enyo Naịjirịa tụmadụ ndị Muslim bụrụ oge e mere ngagharị iwe na Kaduna, Kano, Sokoto na Abuja. Ọkachasị nke Sokoto na Abuja, ndị ngagharị iwe nọ na ya na-asị ọnwụ gbuo Amerịka, ọnwụ gbuo Israel. Ịhụ na izere nwụchi maọbụ okoro Amerịka ndị ọzọ na ọka mma ka Naịjirịa mara ihe o mere maka ọchịchị ya. Asị m kwuo, onye ka mma maka ọchịchị Naịjirịa site n'afọ 2027 kwesịrị ịbụ onye nke Kraịst. O kwesịrị ịbụ onye mpaghara ndịda Southern Nigeria, maka na o rubere afọ 8 n'ọchịchị Naịjirịa ka fọrọ Southern Nigeria afọ 5. O kwesịrị ịbụ onye mpaghara Zone South East Nigeria, maka na kemgbe ọchịchị ekpebiri ugobere bidokwara n'ala anyị na 27 gara aga, na mpaghara Zone South West achịala bere ọdụka ọnwa na-abụ n'afọ 11, mpaghara Zone South South chi afọ 5 na ụma, mana mpaghara South East achịbaghị ma ọlị. Onye ọma, ekwutara m ya, o wee dị mkpa ime ka mata ka esi wee hụ ozi ụga a n'ohere like ma comment. Abụ m Chukwuma Ogbonna.